ndewo biko ka ọtụtụ anyị ihe bụ ọgbụchi asị na mmadụ nwụrụ na ka abịa gburu ọgbụchi biko gwatugo anyị okwu maka ya nna m daalụ. Ọgbụchi ya na-akpọ ọgbụchi nwanyị. Ọgbụchi nwanyị kpatara na enwere mgbe m kọwara unu ihe dịka chi ụmụ nwanyị na be anyị nwere ebe ha na-akwado chi. Abịazie na ọgbụchi maka na ọgbụ ya adị ebe ahụ emere nwanyị chi ọ na-akwado chi ya wute ọha. Nwanyị anọzibigide ndụ bicha ndụ nwụọ, ndị mụrụ nwanyị anwa na-abịa igburu ọgbụchi. Ọ gịnị bụ ọgbụchi? Ọnya kpatara na nwanyị na-eje ije di mgbụsị ọ ya eduli ya na ọnabagobe di ya enyi ya nne ewu ọ ya kpụrụ nne ewu naba. Ọ kpụrụ nne ewu anwa nalụ obe di ya edebe ya. Ewu a na-azụrụ ya, ewu a na-atụ ime, yanwa na-atụ ime. Emechia taa mbọsị a chọrọ nwaanyị a na-abụrụ ya sọkwa ya bụ na ewu a adịghịzi. Ndị mụrụ nwaanyị ya abịa ịbịa gburu ọgbụchi anyị akpụnyeba nwunye ewu. Ewu tugolo ime o, anyị enyeba ewu faje n'ebe na-asị na ọgbụchi enu egbuchalụ ahịhịa ebe ahụ, ma ahịhịa adị ogodo na ewu unu akpụnyere ha abụrụgo ọgbụchi ebe gburu ya melu ndị okenye ma na-eme. Ewu ahụ akpụnyere mba ji asatọ na-adịkwa nne na ha je setụlụ ndị okenye nyechaba nri ya bụ na ada nwaanyị analuo fanabazia ma kpụrụ ewu ahụ na ya bụ na-egburugo ọgbụchi nwaanyị. Onye na-anwara anwa mee nye ọ ga-enyegide onye ahụ ezinụlọ ụmụ nwa onye ahụ nsogbu n'ụwa, ma onye na-emerie jee ebe onye ọzọ jesoro melu nne onye ọzọ ma emereli nne ya onye ama nọkara izu ọnwụrụ. Ọ nnukwute ihe ọdịrị omenala nke a bụrụ arụsị nọ ihe bụ dị ọkpụtọrọkpụ bụ ihe ahụ. Onye ọbụla tolitere bụ onye Igbo bido na ka e were ya n'ụlọ bido na ọgụ afọ na abụọ na iri ma ọgụ afọ na iri ekwesịghị ịmalụ ntọala malụ ihe ụfọdụ maka ka ụwa si dịkịta ewuzi na okenye nazi na ụmụazị. Na ọ bụrụ mgbe a na-aka nka okenye nọla aba a onye na-agafe n'iro a na-anụ isi okenye onye esi nka nka enwezi onye na-esi nka nka kịta na mgbe ahụ nọ 100 and makịta anụ onye fụrụ 50 years ọ bụrụ nna anyị diọkpa 50 years diọkpa. Chukwu ka anyị nọ n'aka ọdịnala anyị. Onye solu ndị okenye malụ ntọ na anabeba ọ ya dịkwara ya mma. Ada anwụchukwu anwụchu ma onye malụ nsọ ana, onye malụ ibe bụ nsọ ana a na-anwụchu ọkwa anwụchu. Iwu abụrụ na-eji ọgwụ kọgbu mmadụ. Ụfọdụ na-abụ omume mmadụ metere onwe ya bụ ibe gburu ya asị na mosu egbu onye ahụ. Onye na-adalu anya na ọfụma ọ bụ ọnụ imi ya. Ekene m unu. Ndewo nna m ukwu Ogbuefi Ezugo na-abụ anyị kene gị daalụ nne. Ndewo nna m daalụ nne. So dịka isi nabatakwa n'ụbọchị nke taata wee na-asị gị daalụ anyị kene gị. Ndewo.